ọtụtụ ndị mmadụ n'Idani n'okpuru ọchịchị Idemmiri North na steeti Anambra na-arahụzi ụra nkịta. Nke a pụtara na ha ji otu anya arahụ ụra were anya nke ọzọ na-eche nche maka ide mmiri emeburu ụlọ nwa mmadụ rahụ n'ime ya ma gbagbuo nwa mmadụ n'etiti ime abalị. Mbuze na-akpa ajọ mkpamkpa na mba ahụ. Otu ụzọ jikọtara ndị Idani na obodo ndị ọzọ nọdebere ha nso dịka Ọnịcha, Mkpọ na Ojoto ka mbuze na-egbubi abụọ. Ndị obodo ahụ akpọọla gọọmenti Anambra steeti ka ọ gbatara ha ọsọ enyemaka. Peter Obi jere ebe ahụ maka iji anya ya ahụ ihe na-eme. Anyị amalitego ọrụ ebe a, mana akpọọla m onye kọmishọna ka ọ gwa m ihe mere na ọrụ a anaghị aga ọsịsọ, mana ama m na anyị kwesịrị ime ọsịsọ ka ebe a ghara imebikarị otu. Ọkwa ifugo mmiri ide mmiri na-aba ebe a, ala na-ezebe ezebe. Ihe anyị ga-eme, anyị ga-ebu ụzọ gbaa aja ebe a, ejidogodi ya ka ọ ghara imebi karịa otu a. Gọvanọ Peter Obi kwere ndị Idani nkwa na gọọmenti ya ga-agbatara ha ọsọ enyemaka. Peter Obi agwago ndị ọrụ ya ka ha bido ọrụ ebe ahụ ọsịsọ. Chidi Nnamdi Igwe, Igbo Radio.